Um, Shalom, shalom, shalom. Hallelujah, amen. Onye nwe anyị nọnyere anyị n'aha Jizọs. Udo na ọṅụ ka anyị chọrọ, ndụ ogologo na arụ isi ike. Chineke ụwa niile, anụ ụwa niile, Chukwu Okike Abiama, akpakwa m isi ala nye gị. Na-ekenekwa nwa atụrụ nke Chineke, the Lamb of Yahweh, the Lamb of God. Ana m ekene unu, ụmụ Igbo. Ọ bụ na aha nna anyị nke bi n'eluigwe ka m ji wee bịa ije a, ka m ji wee bịa izi ozi a m na-ezi ụmụ Igbo ebe ọbụla ụnụ anọghị n'ụwa niile, ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ. Unu nụrụ onu m. Chineke sị mụ bịa zie unu ozi a, mụ gwa unu na iwe nyenwanwụ Chineke dị ọkụ n'ala Igbo. Nyenwanwụ Chineke nke kere ụwa niile, nke nwere ndụ, nke nyere onye ukwu ndụ nye onye nta ndụ, na iwe ya nwanwụ Chineke dị ọkụ n'ala Igbo. Nwanne kwụsị igbu nwanne ya, ụmụnne kwụsị igbu ụmụnne ya. Ọbara awụfuru n'ala Igbo ọ karịrị akarị, akara awụfukwa. Gịnị ya akpata unu ga-eji na-egbusisi ụmụnne unu? Unu a na-egbusisi ụmụnne unu, ntụ nwanne unu na-egbu ụmụnne unu, a na-anwụ n'ihu anya unu. Ọ na-enye unu ọnwụ? Chineke sị mụ gwa unu ekwekwana ka ya bụọ ala Igbo ọnụ, n'iwu ya dị ọkụ. Ọ ga-adị unu mma ka Chineke bụọ ala Igbo ọnụ. Ihe nke a unu na-emezi dịzi egwu. Ọ sị mụ gwa unu kwụsị iwufu ọbara ụmụnne unu. Kili na ya akwụsị n'ala Igbo. Unu gburowo ụmụnne unu. Onye gbuo nwanne ya, o buru bogido ndị ọzọ nọ ndị ọzọ gburu, mana unu nwa na-egbu ụmụnne unu. Ọ na-adị unu ka na-ajụ ihe a niile unu na-eme na nzuzo, ndị a na-egbutu ụmụnne ya, na-awụfuzi ọbara ụmụ Igbo. Ọ na-adị unu ka na Chineke anaghị afụ unu. Ọ na-afụ unu. Ọ sị unu kwụsị arụ unu na-eme. Unu kwụsị ya, na ya nwa Chineke adọrọ happy na ajụ ihe unu na-eme n'ala Igbo. Ụmụ Igbo bụ ụmụ nke Chineke. Ụmụ Igbo bụ ụmụ Chineke. Chineke fụrụ n'anya. Chineke nwere love n'ebe ụmụ Igbo nọ. Chineke na-enwero mgbe ọ kpọrọ ụmụ Igbo asị. Chineke nyere ụmụ Igbo ngọzi. Ka o si wee bụ na ụmụ ekwensu batara join ya, ụmụ Igbo wee tụtụrụ ha na-egbu na-akwọrọ Igbo. Ebu m ụzọ zie ozi before na one of my video gwa unu na Chineke sị m gwa unu na shrine na-abaghị anụ ọgụ n'ala Igbo. Shrine na-abaghị anụ ọgụ n'ala Igbo. And na ha bido ịnụ ọgụ, ụmụ Igbo ebido na-egbusisi onwe ha. Today anụ ọgụ a na-egbusisizi onwe ha. O nwere vidio m mere nji sword n'aka na abụ. Chineke sị m gwa ụwa niile ma ndị ọcha, si na ebe ọ bụla ha jụrụ stand for justice, na ndị ọcha ga-etesti iwufu ọbara a, ka ha maa ka o si ewuta na onwere onye stand for justice n'ihe ụmụ Igbo na-agabiga. Eziri m ya, unu jee back jee watch ya na YouTube, unu ga-afụ ya dị. Na ọ bụrụ na ndị ọcha jụ stand for justice, na ha ga-etesti ọnwụ a, na ha ga-etesti ya n'obodo ha.
o tere aka ebido ịnụ ọgụ. Ndị Ukraine na-anụ ọgụ, ọbara bụ ihe na-awụfu unu. Ukraine na Russia na-anụ ọgụ. Ahụ m onye amụma nke Chineke, nkwubi okwu Chineke si nkwuo mkpụrụ anụ otu aka o si adị. A na-anụ ọgụ today now. Ọkwa ndị mmadụ ka a na-egbu. Akwa a ebere n'ala Igbo ebido bewe ya n'obodo ndị ọcha. Still o zuru unu na Chineke na-afụ ihe niile na-emenu. Na Chineke nna na-afụ ya na ọ na-anụrụ ụmụ Igbo agha. Ka ezikọ unu si weta ekize lọọ n'ime aka unu. Dirizi aka unu na-egbu ụmụnne unu. Ụmụnne unu n'obodo oyibo chụ isi obodo oyibo bata obi amapụ ha. Ha gbagide ọsọ fecha ihe niile ha fere febata na ana nna ha. Ọ bụrụ na ana nna ha ka ọnwụ ga-abịa bịa gburu ha. Ọ gịnị nọ? Vampires niile anọ n'ala Igbo na-awụfu ọbara. Chineke nna ga-akpọ ụmụ ọkụ unu ewepụtara aka n'ihe ọjọọ unu na-eme. Chineke nna nke kere ụwa niile ga-akpọ ụmụ ọkụ ka m kwuru. Otu aka ntị wee kwuo ya. Ụmụ si n'ụlọ agaghị akwụsị igbu ụmụnne unu. Chineke ya gbugbu unu. Gbuo unu, gbuo ezinụlọ unu. Unu enwere dị egwu Chineke. Unu enwere conscience. Unu anaghị atụ ụjọ nke Chineke. Unu enwere egwu. Unu mepe ọnụ, unu akpọ Chineke iyi, unu akpọ Jizọs iyi. Unu enweta opportunity bụrụ Ken n'ala Igbo. Ntu a Ken si wee gbuo Ebel bụ ihe unu na-emezi n'ala Igbo. Chineke sị mụ bụ unu n'iwu ya dị ọkụ. Unu ekwekwala ka ọ bụọ ala Igbo ọnụ. Ụmụ Igbo niile, ma onye ukwu ma onye nta, ma ọ nọ n'obodo oyibo, ma ọ nọ n'ala mmụọ, ma ọ nọ n'elu ụwa, onye ọbụla gbu ikpere na yawa Chineke mgbaghara. Si Chineke nna ya gbaghara anyị. Ndị a niile na-egbucha ụmụ Igbo na nzuzo ka Chineke gbuwe ha. Unu gbucha, unu achọ ndị unu ga-eboro ogbugbu a bokwasị. Chineke sị mụ bụ unu kwụsị ihe unu na-eme. Unu stọpụ ya maka ibu ụmụ Igbo ọnụ. Another thing again, nchọ ịgwa unu ozi nji wee bịa ọzọ. Chineke sị mụ gwa unu Igbo versus Igbo. Ndị Igbo na ndị Igbo chọrọ ịnụ agha n'ime ala Igbo. Gịnị ka unu na-azọ? Grupu a na grupu a na grupu a chọrọ ijikọta aka wee nụọ nnuso onwe ha agha tụtụrụ ụmụ Igbo kpọrie. And agha bido ha nwee kwesịkwa ya ga-afịa ahụ. Anyị na-ekpe ekpere si Chineke na anyị achọ ha agha. Den agha anyị na-ekpe ekpere na-asị Chineke na anyị achọ ha agha n'ala Igbo. Ya bụ agha ka unu chọzi ijiri aka unu wee dọta n'ala Igbo. Ọ datachara anyị ekwensu a. Ha chọrọ ịnụzi agha ka awụfu ọbara n'ala Igbo. Unu na-eme ihe a unu na-eme. Unu makwara na ndị a unu na-egbu ụmụnne ha wụ mmadụ. Na o nwere ebe unu ga-eso ntụ a na-egbugide one day those people ekwensu anọ n'ụlọ n'ime abanyekwa ha nwa n'ime ọgụ ebido sụọ n'ala Igbo. Kwụsịnụ ya. Chineke kpọrọ mmadụ igbu nwanne ya. Ọ kpọrọ ya asị. Chineke sị mụ bụ ụmụ Igbo. Unu wepụ aka n'ihe ọjọọ. Ejiri ihe ọjọọ wee ma ụmụ Igbo before. Mana today ihe na-emezi dị egwu. Ụmụ Igbo enwerozi shepherd. Enwerozi shepherd na-eduzi ha. Enwerozi onye ndu na-edu ha. Onye gburu ka o si wee chọọ. Onye gburu ka o si wee like ya bụ ihe nọzi n'ala Igbo na. Biko nụ gbakwurunu Chineke. Onye ma Chineke ya jidosi ya aka ike. Si Chineke biko ebe ọ bụ na a na-plan agha n'ime ala Igbo nwụdị n'ala Igbo, Chineke napụghị ike. Ebe ọbụla chịrịma ọbụla na-akwado ịnwụ ọbara ụmụ Igbo, Chineke nna ya ma ege ya napụghị ike ha n'aha Jizọs. Ozi ka m ji bịa. Chineke ekwekwana anyị fụọ agha. O rugokwa nso mana onye ọbụla baa n'ekpere
nwanne anyị nọ na prison. Onye ọbụla jisi ike ka ekpewe ekpere ka Jehova mee ka ọ pụta na n'ime prison a. Ozi Chineke sị m zi unu ka m bịakwara izi unu, o nwerekwa ihe ọzọ. And the only thing ga-anapụta anyị bụ ekpere. Onye asịka na ya adịgo tired of ekpere, ịdị tired of ekpere, abụrụ ọnwụ ị ga-anwụ anwụ ebe ya nọrọ. Sisi ike Chineke nwee ike ịnapụta ụmụ Igbo. Ọ bụrụ ike arụsị, ọ bụrụ ike ndị otu, ọ bụrụ ike ndị mmiri, ọ bụrụ ike ndị ọgwụ ego, ọ bụrụ ike ndị kọt. Ọ ike Chineke ụwa niile, anụ ụwa niile. Chukwu nke kere ụwa, Chukwu nna bụ onye nwere ike ịnapụta ụmụ Igbo. Amaghakwa m maka Chukwu Okike Abiama shrine nke o nwere ndị nwere ike ị na-akpọ ya Chukwu Okike Abiama. Ọ bụrụ na anọda chi ka ha na-akpọkwu, ọ bụrụ Chineke nke universe kere ụwa niile. Mana ndị ọbụla na-akpọ original God kpọsie na ike ka ọ gbatara ụmụ Igbo ọsọ enyemaka. Unu yara eji n'aka unu wee mebie ihe n'obodo unu. Unu yara eji n'aka unu gbusisi onwe unu. Ya wụ eat your flesh and drink your blood n'ala Igbo. Chineke biko gbaghara anyị, gbaghara ụmụ Igbo. Biko mere anyị ebere. Mere anyị. Chineke so na ụmụ nwa na-eji aka unu egbusisi ụmụnne unu na ụmụnna unu na ndị nne unu na ndị nna unu. Unu kwụsị ihe unu na-eme na ọ dọrọ mma. O nwere ihe unu na-again from it. Instead Chineke na-abụ unu ọnụ. Unu nwa na-egbusisi ụmụnne unu. Iwe Chineke dị ọkụ n'ebe unu, and ọ na-abụ unu ọnụ. Unu ekwekwana ka Chineke jiri ajọ ihe unu na-eme wee bụkọta anyị niile ọnụ. Biko unu, agha na-akwado ịda n'ala Igbo. Ụmụ Igbo binyenu n'ekpere. Groups, amara m aha unu, grupu ndị a niile na-eme mpụ a na-akwado ịnụso onwe ha agha n'ala Igbo. So biko unu, ekpere n'aha Jizọs. Chineke ezigokwa m ozi isi m zie ha. Ọ bụ n'aha Jizọs na ọbara Jizọs ka m ji aga. Amen. Hallelujah.